Nwaka ego Cynthia Amobi ma ihe ndị mmadụ ji mara m mgbe m na-agụ akwụkwọ bụ Smile. Abụ m onye Ọhọzara nke dị n'okpuru ọchịchị Ọnịcha Local Government na Ebonyi steeti. Anọ m di na Nkwere Ọlụ Imo steeti. Amụtara m ụmụ ise, nwoke ịtọ na nwaanyị na. Ana m azụ ahịa ife nri, ihe ọbụla eji esi nri, ihe ọbụla ị chọrọ, ị na-eme mmemme, ihe ọbụla ị na-eme, bịa mma haziri gị onye ọ ga-esi wee dị. Ebi m n'Ọba n'ime Christ the King Estate, Butoro Ọba. Ele afọ afọ onweghị m ji afọ eme ele month amụrụ gị? Amụ m na May 8 May. Okay, ihe ele ụka ị na-aga? Abụ m onye Katọlik. Okay, onye Katọlik. Ele ihe ọzọ, ele ihe ị nọ na ezinụlọ gị, ịwụ ada ka ịwụ last born ka ịwụ? Abụ m nwaanyị nke atọ mana nwa nke anọ. Okay, iwu na nwaanyị iwu nke atọ, but na ọ bụrụ ụmụ nwoke na ụmụ nwaanyị iwu nke anọ. Okay, ịgbalịala.